Hi, I'm Yvonne Banefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Ụlọ ụka. Ụlọ ụka means church. Learn how to say it by repeating after me. Ụlọ ụka. Ụlọ ụka. Ụlọ ụka. You won't know how to say it unless you practice. Now we're going to look at some examples of sentences using ụlọ ụka. Ime ụlọ ụka mara mma. Ime ụlọ ụka mara mma. Ime ụlọ ụka mara mma. Ha na-agba akwụkwọ n'ụlọ ụka. Ha na-agba akwụkwọ n'ụlọ ụka. Ha na-agba akwụkwọ n'ụlọ ụka. Mpio ụlọ ụka a toro ogologo. Mpio ụlọ ụka a toro ogologo. Mpio ụlọ ụka a toro ogologo. Ndị a nọ n'ụlọ ụka. Ndị a nọ n'ụlọ ụka. Ndị a nọ n'ụlọ ụka. Ụlọ ụka. Ụlọ ụka. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.